Chineke ka gọzie anyị ọchị anyị ga-ata na tata ndụ na ahụike ọbara oge ifere nsọ na Kraịst nwere anyị cha ọbụ kwenu mmiri atana ma azụ anwụ na iri ji nke ndị ọgbụ nya the Awgbu New Yam Festival is here. Unu mana ọ bụ nwata na-ebugoro nna ya oche n'ilu alụsị na-amụta afọ a na-etu ndị mmụọ. Some years ago, Ugwu na Awgbu Soloti came together and bettered the idea of celebrating the feast of Awgbu New Yam Festival as a means of uniting our people in peace and community progress. I am here to bring a special invitation to you. Yes, you. Come and experience the vibrant display of Senior Bear Masquerade. Oh! Special guest artist L.G.A, Ezi-Be, Harry B, MC Olikeze, Fanzi Papaya, Prince Osman Malaika, Chief Paul Ezebo Obinsugbe, Oti Bagolo, Spakuti, Prime M Onowugunabo, and Solo T. For more information, follow us on Facebook at Awgbu Connect. Come Sunday, the 7th of September 2025, from 2 p.m., Ezi-Be Chief, Ugwu, Orumba local government area of Anambra State. Come and celebrate this wonderful feast of the New Yam Festival in Awgbu. Odo delono, Awgbu Solo T. Ono mana, agadi nwanyị anaghị aka nka n'egwu ọmala agba. Awgbu dị n'Orumba, Orumba dị n'Anambra, Anambra n'ime Nigeria, ndị ọgbanye nwere ife niile. Obodo isi Igbo Awgbu, disturbing the whole Igbo life.